Nne, biko. Achọrọ m ịṅụ mmanya kịta, ka dobegodo mmanya. Maka gịnịzi? Nsogbu dị. Ụdị nlọ n'abalị ụnyaahụ. Nlọ? Ka anyị nụ ya nụ. Nne, anọ m mbịa fụ anyị atọ ebe anyị gbalụ tebụl round na-eli ife, na-atagwo chicken salad, nwere ụdị ife ngwongwo isi ewu nwere ife anyị anaghị eri nya. Otu a ka ego si asụ anyị a na-eli. Nna, ka anyị na-elizi ihe, nwa odogwu, the great one, machapụta ma bịa ozugbo. Otu a ka o si egbusisi anyị ofu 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 ofu, anyị tọ tọgbọ n'ọnwụ. Hey, nna, aghọtakwa m ụdị nlọ dị ha. Icheoku, mepee gate. Nrọkwa nrọ gịnịkwa? Arọ m nrọ ebe anyị atọ nọ na-eri n'akwa. The great one abata ya egbuchichi onye ọbụla ka ewu na ọkụkọ. Anyị anwụ pịrị. Chere, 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 ka ezi ka anyị ntọsi wee rọzie ofu nro n'ofu anyasị. Ụnọ arọrọ ụdị nwa. Biko, ụmụnne m, bịa ka anyị jee fụ odogwu. Biko, bịa ka anyị jebe n'ụlọ. Ụzọ unu ewu na njerube n'ụzọ unu ya bụ njerube ụzọ unu. Mba, nọ nọ. Kezi. Ihe ọbụla nwere mmalite nwere ọgwụgwụ. Unu erigo ụwa afọ 10. Chineke m! Ugbu a nwoke unu ịkwụghachi ụgwọ unu ji kwado, unu ga-anwụ, unu ga-anwụ. Mba, mba, biko, mmanwụ kwa. Kwado, unu ga-anwụ. Afọ 10 dị obere. Ka mkpata ego. Ugwu gbakanụ dịka o si wee dị ndụ a, ọdịnala anyị na omenala anyị n'otego aka igwe anyị ji wee nakwuru nna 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 anyị ba anyị na-edi ọnọdụ gba anyị yalị, mana n'ikpeazụ nụnwa Chineke anyị enego anyị anya n'ume wee bụ na ọ kwesịrị ka enye anyị onye ndu na onye nchebe. O wee welitela anyị ofu nwa anyị kara aka, malụ maka ọdịnala, makwuo maka ọdịmma mmadụ. Avia bụ Innocent Chukwujekwu Okonkwo. Oge o welitela anyị onye nụnwa, obi bụ anyị sa aṅụlị, maka na ọ dị ka ga-asị na alụlị aka alụkwuli aka site na be Chukwu. Kịta nyanwa bụ onye dịka ọdịnala isi wee kwu na mụnwa bụ onowu bụ onye ga-ekpube eze anyị okpu ya, ka m ji wee pụta n'iru unu tata anụnwa ka emebie emebe, ka unu were anya unu wee fụ etu esi eme ya. Nwa na-akpọnite Innocent Chukwujekwu Okonkwo na ya na nwunye ya, unu pụtakịrị n'aba anụnwa. Yeah. Sit down. Sit down. Unu abụghị na mmalite ka anyị malite ebe a na anyị ga na-ebido ọrụ anyị. Onye na-enyelu m aka bụ Ichie Atụ Anya. Ichie Atụ Anya, kpụpụtekene okpu n'ụwa, wepụtakwa ebe a. Ọwa bụrụ na oge ga-emesi ebe a, anyị ga-ekeji ya ekike dịka etu igwe anyị si eke. Ya bụ ekike ya na-eke ya, ya ka anyị na-eme ebe nụnwa dịka etu ọ dị. Ekwe na okpu o nna nna anyị ba ọkwụ unu soro nwatakịrị anyị agaba, anyị wa na-asị anyị agaba o wuo okpuru okpu nụnwa ka ọ ghara imerụ ya arụ, ee ka ọ dịrị ya mma o, ya na ezinụlọ ya. Igwe! Lienu! Zụanụ! Igwe! Ọ ga-adịla ya mma. Maka ibi. Atụ anya. Oge anyị mesịrị nke a, mmemme anyị fọdụrụ maka na ọ bụ na emesịa nke a ma emerọ gosiri nwunye ya bụ Lọlọ Igwe na ọ nwekwa n'ebe ọ bụ n'etiti anyị ọma asụsụ. Nwa na-asị ka anyị kekwuo enyi ekike nke kwesịrị ya. Anyị kekwuo ya ike nke kwesịrị ya. Now, Lọlọ. Lọlọ. Ọ bụrụgokwanụ Igwe. Lienu! Zụanụ! Ọ ga-adịla anyị. Ọ ga-adịla anyị mma. Ọ ka o si mee. Igbo ukwu. nsogbu, ị na-enye nsogbu. Akpa.